onweghị efu ọ bụrụ na ndị Igbo amaghị onweghị efu ya mere ihe ọdịbezi na ndụ wee bịa n'ike were sị ka anyị gaa wee mara eji wee mara ndị Obodoukwu anyị na-ahụ ụlọ na-ahụ ndị Obodoukwu o nwere ihe eji mara anyị na-ekele ụnụ na-ekele ndị ikpe ndị ichie ndị ichie na-ekelekwa nke pụrụ iche mana ise okorobịa ndị onye anyị na-abụ ekele daalụ. onye gaji gata wee fọm ụlọ ilezi ya blọk hụ na ọ ga-arụ 15 decades. Chineke bi n'eluigwe anyị ụmụ ndị obodo agbakọ na taa anyị wee mee emume anyị na-eme n'afọ n'afọ a na-azụ biko ga nọnyere anyị ka anyị mee emume a mee ọfụma ka anyị tụta ezigbo alụ ejighị emezi Obodoukwu ndị na-ahazi ihe Chineke biko nye ha akọ n'uche ka ha hazie ya ọfụma ndị enyi ya bịara abịa Chineke biko chekwaba ha ha ga-ala
anyị bụ nọ n'ụlọ gbaa anyị ume nye ahụisi gị na ndị olu ebe ndị eze anyị Chineke dịbo nye ha amamihe iwe na-achịkọta obodo nye ndị ọbụla bịara nke a entrepreneurs unions AGS nye ha the wherewithal to help the community to grow ihe ndị anyị ga anyị na ya site na Kraịst onyenwe anyị ọbụna ha bịa na mmemme a taa ka a kpọrọ ya Obodoukwu Day ụbọchị Obodoukwu Day showcase eji wee mara and ọ bụ ihe bara uru n'ụzọ pụrụ iche onye ọbụla nwafọ Obodoukwu kwesịrị ịnanụ ihe a ọ bụghị maka ka erie aṅụ mana ihe ha ga-esere amụta irite ana m ekele n'ụzọ pụrụ iche nzukọ Obodoukwu plan na mbọ niile a na-agba iji hụ na Obodoukwu na-agana na-adị na mma ọrụ dị iche iche nke a na-arụgasị n'Obodoukwu ọ ihe kwesịrị iwere aka elu ana m ekelekwa ndị iwere ụbọchị a anyị chadịrị ụwa gbapụta maka anọkịta tụọ kanopi ndị mmadụ gakwuru enwe ndị paladịrị ya anyị na-ekele ha n'ụzọ pụrụ iche so ha sị ka awa obodo ohere a wee kelee ndị Obodoukwu niile kelee all the branch chairmen, the village heads, all the associations making up Obodoukwu. When I say also na ihe ọbụla ị na-eme Obodoukwu wee dị mma elekọrọ ya maka ụgwọ ga-akwụ gị maka Obodoukwu enweghị ego iji wee kwe n'ụgwọ and enweghị nnukwu resources Obodoukwu nwere nke ị ga-eji wee lekwasị anya sị na a ga-edikwu ụgwọ so ihe ọbụla ị na-eme mere Obodoukwu wee dị mma and n'eziokwu Obodoukwu ga-adịrịrị mma anyị chara ile ekwekọrịta na Obodoukwu ga-adịrịrị mma and Obodoukwu ga-aga n'ihu enweghị ga-eme ka Obodoukwu agara n'ihu ụzọ ọbụla ụzọ nke isi wee nwee ihe ọbụla ga-abara Obodoukwu uru gbaa mbọ mee hụ na ọ na-aga n'ihu weta ya elekwara anya maka ihe onye ọbụla ga-agwa gị elekwara anya ma etoro gị ma ọ na-eto gị ihe niile na-eme bụ Obodoukwu bụ nke anyị otu anyị chanile na ebe a otu ọ dị ka anyị nọ n'ime ya ọ makarị otu a anyị chanile ga-anọ n'ime ya ọ chọkwana ndụ ga-anọ na anyị ga-anọ n'ime ya n'ihi nke a ana m asị ka anyị chịkọta aka anyị ọnụ wee mee ka ihe wee na-aga ọfụma mmiri ezinụlọ m anyị na-enwe obi aṅụrị na-ekelekwara ndị Obodoukwu unu sue wee sị anyị bịa nọdụ n'ụbọchị dịka taa wee rụọ ọrụ a anyị na-arụ iji wee kwado ihe ndị Obodoukwu na-eme maka anyị na-akpọchezi Baptist ịbịago Obodoukwu okpolokwu PGs and secretaries nzukọ Obodoukwu plan president, Barrister Ben, being former president and prophet of former secretary, the vice president, vice chairman of nzukọ Obodoukwu plan, Chief Jude Obodoukwu. Ndị Obodoukwu niile, the chairman of the organizing committee of this organization, on behalf of Obodoukwu and my another everybody here. Today, Obodoukwu Day 2021. Onu anya na the brochure, onu ga-ahụ ebe dị
njikọta Obodoukwu amaka. Ya bụ unity of Obodoukwu amaka. By God's grace, Obodoukwu will be blessed with 4 government-recognized autonomous communities. And I must tell you that in all the communities around, ndị nwetara autonomous community na ndị ka na-achọ autonomous community, Obodoukwu dị onye ile ejiri udo, ịhụnanya wee nweta autonomous community. And we have been united, and we anybody got the reports. Oh, when anything with the autonomous community, and I can't remember on this road, I will not hesitate to appreciate His Royal Highness Edmund, our creator. On that whole bridge, the form of there are many places other with the autonomous community. How will they go to this is the only good part. But I want and that program is still on, and many people are benefited from it. They have spoken last 2 months that is the wise young man who belongs to beauty, equip it, and make it what it is as is taking care of every moment. With a I promise, through the grace of God, in no Obodoukwu from Africa, we want to know Obodoukwu where go. Through the grace of God, before I let us next Christmas, we will make sure. Like a project, so many initiatives movement. Sometimes, what would chairman of this education last year? Ndị niile tinyere ego na projekti anyị Okay, thank you. Thank you very much. Thank you.
missionary ka anyị